Otodiri Jesu Tata Woka Kembo N'oge ncheta ahụhụ Kristi afọ nke atọ na-arụ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Maasị tata na aja nke Maasị tata Felicia Umibe na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche oge ugbu a ọ na-eleta mgbe enyi were mụọ ya wee na-ayọkwa ngọzi Chineke nchekwaba ya na odudu ya n'isi ya na n'isi ezinụlọ ya ndị Shanahan Zone na-enye Chineke ekene ka ihe niile si wee gaa ọfụma n'arọ nke 2024 na Harvest and Bazaar nke emelụ ha were gba izu na yọọ maka ihe ha bụ n'obi na ihe ezinụlọ ya bụ n'obi Greg na Skologa Amaka na-asụ happy birthday na Chineke n'isi Kelechi Ikejiọfọ na Kelechi Udeze ndị niile nọ na prayer line na-arịọ maka atonement na spiritual growth of ndị otu ha niile na ezinụlọ ha na ndị niile metụtara ha Gọlọga Amaka na-enye Chineke ekene were na-asị ka ngọzi Chineke ka ọ na-abawanye n'isi nwa ha nwanyị Onyinyeọga Amaka na ihe niile nyanwa na onwe ya bụ n'obi Philomena Okoli na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke na ọdịmma ya n'isi ndị Gramma niile nọ na parish ya na-ayọkwa ngọzi Chineke na ezinụlọ nke ya Greg na Skologa Amaka na-enye Chineke ekene maka ngọzi ya na nchekwaba ya n'isi ezinụlọ ha Ịma ike bụrụ na-enye Chineke ekene n'isi Robin Ebuniwe na Felicia Umibe oge ugbu a ha na-eleta mgbe eji were mụọ ha wee na-ayọkwa ngọzi Chineke na n'ihe niile ha chọrọ n'onwe ha ka Chineke mejuoro ha ya etu o si dị ya mma ezinụlọ Nwadiogbu na-ayọ maka mkpụrụ obi Collins Obaka Nwadiogbu ndị Legion of Mary na parish anyị na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe Ebulem Kalista Ebere Ezeokoye na-ayọ maka mkpụrụ obi mama ya Teresa Ezeokoye Philomena Chinyere Ọkpala na-ayọ maka mkpụrụ obi Papia Edwin Okeke Ọkpala Ugo Greg na Skologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Sirina ebe Ebulem na Chichi Obiora Okoye ndị Ladies of the Night of St. John International na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe Ebulem ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe Number 53.
Moses gwara ndị mmadụ ahụ sị, onye ụkọchukwu ga-anara gị akwa were ya dọba n'ihu ebe nchụaja Chineke gị. N'ihu onye nwe anyị bụ Chineke gị, ị ga-ekwupụta ihe ndị a. Nna m bụ onye Abraham, bụrụ ojemba. O jere n'Ijipt iche ebe ọ ga-eze ndụ. Oge ahụ, ọnụọgụgụ ha dị ise ole ma ole. Ma ebe ahụ ka ha nọrọ mụbaa, ghọọ nnukwu obodo siri ike, ma ndị Ijipt mesoro anyị omume ọjọọ. Ha ekweghị ka obi ruo anyị ama. Ha jiri aka ike sogide anyị ka ohu. Mana anyị bekuru onye nwe anyị bụ Chineke nke nna anyị. Onye nwe anyị nụrụ olu anyị, hụkwa nsogbu anyị na ahụhụ anyị na mmegbu a na-emegbu anyị. Onye nwe anyị gbatịrị aka ike ya were menye ha oke ọma jijiji na ihe ịrịba ama na ihe dị egwu bịa si n'Ijipt kpọpụta anyị. Ọ bụ ya dutere anyị ebe a wee nye anyị ala nke a, ala mmiri ara na mmanụ jupụtara. Onye nwe anyị, ebe a nọ ugbu a ka m na-eweta mkpụrụ mbụ nke ala ị nyere. Ị ga-adọba ya n'ihu onye nwe anyị bụ Chineke gị, bịakwa sekpụrụ inwenụ bụ Chineke gị. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza onye nwe anyị, biko nọnyere m na nsogbu m, ka anyị zaa ya. Nchedo nke onye kacha elu bịakwa nọrọ n'ime udo nke onye ji ike niile, na-asị, onye nwe anyị, gị bụ ebe mgbaba m, ebe siri ike m, Chineke m, onye ntụkwasịrị obi, azịza. Ọjọọ agaghị adakwasị gị, ọrịa ogbunigwe agaghị egbu gị erute gị. O nyere ndị mmụọ ozi ya iwu ka ha chekwaba gị n'ụzọ gị niile.
azịza. Ka ị ghara ịkpọpụ ụkwụ gị na nkume. Ị ga-azọkwasị ọdụm na ajụala ụkwụ. Ị ga-eji ụkwụ zọgbuo agụ okpo na agụ iyi. N'ihi ịhụnanya nwere n'ebe ị nọ. Aga m echekwaba ya n'ihi na ọ maara aha m. Mgbe ọ kpọkuru, aga m aza ya. Anọnyere m gị, aga m azọpụta ya n'ahụhụ, nyekwa ya otuto. Ma kedu ihe akwụkwọ nsọ kwuru? Okwu ahụ dị gị nso, ọ dị gị n'egbugbere ọnụ, ọ dịkwa gị n'obi. Okwu ahụ bụ okwu nke okwukwe nke anyị na-agbasa. N'ihi ya, ọ bụrụ na iji ọnụ gị kwupụta na Jesu onye nwe anyị, ọ bụrụkwa na iji obi gị kwere na Chineke butere ya n'ọnwụ, a ga-azọpụta gị. Ịbụ okwukwe n'obi na-eduba ịgụnye mmadụ n'onye ezi omume. Ikwupụtakwa ya n'ọnụ na-eduba na nzọpụta. Akwụkwọ nsọ kwuru sị, onye kwere na ya, ihere agaghị eme ya. Ọ pụtara na enwekwa ngọbasị ọzọ n'etiti onye Juu na onye Grik. Ha dum nwere otu onye nwe anyị ahụ, onye jupụtara n'amara maka ndị niile na-akpọku ya. Onye ọbụla kpọkuru aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Okwu nke osebụ. Yeah.
kwukwara na mmụọ nsọ o siri na Jọdan laghachi, mmụọ nsọ wee duru ya baa n'ime ọzara. Ọ nọrọ 10 ụbọchị n'ọzara. Ekwensu bịara nwaa ya ọnwụnwa. N'oge ahụ o buru ọnụ, erighị ihe ọbụla, ma mee oge ebube ọnụ ahụ gasịrị, agụụ gụrụ ya. Ekwensu wee sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke, tie iwu ka nkume a ghọọ ogbe achịcha. Jesu zara ya sị, edere n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị na achịcha ka mmadụ ga-esi were ndụ. Emesịa, ekwensu duru ya rigo ebe dị oke elu, were otu ntabi anya gosi ya alaeze niile dị n'ụwa, wee sị ya, aga m enye gị ike na akụnụba niile dị n'ụwa, bịakwa nye gị ugwu eze dum dị n'ime ụwa, ma ọ bụrụ na ị ga-akpọrọ m isi ala, bịakwa gbuoro m ikpere ala. N'ihi na ọ bụ m ga-enyefere ha n'aka onye ọ masịrị m ihe. Ya mere, ọ bụrụ na ị kpọrọ m isi ala, ụwa niile ga-abụ nke gị. Jesu weza ya sị, edeela ya n'akwụkwọ nsọ sị, ọ bụ naanị onye nwe anyị Chineke gị ka ị ga-akpọrọ isi ala, ọ bụkwa naanị ya ka ị ga-efe. Emesịa, ekwensu wee duru Jesu gaa Jerusalem, wee mee ka ọ rigoruo n'ebe dị oke elu nke ụlọ nsọ Chineke. Ekwensu wee sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu ebe a wụdaa n'ala, n'ihi na edela ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu ịghọta gị. Ọzọkwa, ha ga-ekpuru gị n'elu ubu aka ha, ka ị ghara ịkpọbi ụkwụ gị na nkume. Ma Jesu zara ya sị, ekwuola ya n'akwụkwọ nsọ sị, anwana onye nwe anyị bụ Chineke gị. Mgbe ekwensu nwalesịrị Jesu n'ụzọ dị iche iche, o nyetụrụ ya efe, na-achọ ohere ọzọ ọ ga-eje ama ya. Ozi ọma ose n'ụwa.
ka anyị ghọta nke ọma na ọbụladị n'ọnwa bụ ihe dị adị na anyị nwekwara ike imeri ya bụ ọnwụnwa dịka Kristi nna anyị ukwu jiri merie ya. N'ihe ọgụgụ nke mbụ ka a gụpụtara anyị n'ụbọchị taa, anyị nụrụ otu Moses jiri nye ndị Izrel iwu ka ha were mkpụrụ nke mbụ ha wepụtara n'ubi ha chụnyere Chineke aja ekele maka ncheta ọrụ Chineke onye si n'ebe ha dịka ndị ohu were meghere gbapụta. Ọ dị ka m na-arọ ihe Chukwu na-emere m onye amen. Ọ dị ha ka na nrọ ihe Chineke mere gịnị mere ha. Ọ ihe mere Chineke site n'aka Moses gba ha n'ihi na ekele onye akịrị ya mee gịnị. Moses a na-eme ka ụmụ Izrel mata na omume a dị gịnị oke mkpa. Omume ikele gịnị Chineke na ọwụ ihere gịnị ihe dị oke mkpa. N'ihi na mgbe anyị na-ekele Chineke, anyị na-echeta ọrụ ebube gịnị Chineke. Mgbe ọbụla anyị na-echeta ọrụ ebube Chineke, ihe ọma Chukwu na-emere anyị, ọ na-aza eme n'ime ihe nhụju anya, n'ime ihe mkpagbu ya gbajuo dọrọ, anyị cheta nke o mere, obi eme anyị gịnị ogechi anyị ike. Akwa ya akwa otu ọ dị sọwa ihe Moses jiri gwa ụmụ Izrel si ha kelee Chineke maka nke o mere. Nkụzi ahụ Moses kụziri ụmụ Izrel ikele Chineke ụkwa nkụzi a na-akụziri anyị ikele Chineke. Asịbedị na ikele ya taa, ọ bụrụ na o nwere otu o ji dapụta otu ọ na-adịghị, ga-echetakwa na o nwere nke o mere gị nke o mere ka e ga-eme gị nkama obi si ike inwe olileanya na o nweghị ihe karịrị gị Chineke. Ipedenet ili no I owed it, I could not pay. I needed someone to take away my sins. Now I can sing a brand new song, amazing grace. Lord Jesus said that I would never, yes, he better. Nke abụọ esi n'akwụkwọ ozi nke Pọl dị nsọ degara ndị Rom. Pọl a na-agwa anyị na nzọpụta na-abịara anyị site n'okwukwe n'ime onye nwe anyị Jesu Kristi. Nzọpụta na-abịara anyị site n'ime onye nwe anyị Jesu Kristi. Ọ na-aga n'ihu na-echetara mụ na gị abụọ na okwukwe bụ ihe na-ekpuchi anyị n'oge ihe isi ike, n'oge ihe isi ike, n'oge nlega,
n'oge nhụju anya. Ọ nakwa aga n'ihu na-arụtụrụ anyị aka na oge anyị nọ ugbu a na ọ bụ oge anyị ga na-agba mbọ nke ukwuu iwulite okwukwe anyị n'ime Jesu Kristi. Oge Lent, oge ime ọbịbịa, ọ bụ oge ma esekere ma edima ga na-agba mbọ iwulite okwukwe ha n'ime Jesu, ka ọ ga-abụ n'oge ọmụma anyị aghara ịdabere n'ime ike nke anyị, kama anyị adaberezie n'ime Chineke. Anyị abụrụzie ebim n'ime Chineke. Ọ bụ ndabere Jesu dabere n'ike okwu Chineke. Ọ bụ ihe mere nụ ajọ mmụọ gwara ya o meghe gịnị? Maka na ekwensu na-agba mbọ n'efu, ọ gbachaa ya siri ike ebe nwere ewo. Ajọ mmụọ na-agba mbọ n'efu, ọ gbachaa ya siri ike ebe anyị nwere ụdịrị ụzọ a ajọ mmụọ jiri nwa Jesu ọkwa ụzọ atọ. Ajọ mmụọ, ajọ mmadụ ji anwa m, ji anwa gị, ji anwa gịnị, anyị niile. Ụzọ atọ ndị a, ọ bụ ụzọ eji anwa m, ọ bụ ụzọ eji anwa anyị niile. Anaghị ajụ anyị ajụjụ ọnwụnwa ọ bụ ihe ọjọọ, ọ bụkwana ihe ọjọọ. Ọnwụnwa dịka ule a na-ele ma a na-ele m ka amata ma okwukwe m oshikwere gị osiri ike. And that's why St. James chapter 1 verse 12, Akwụkwọ Nsọ mere ka anyị mata na ọ ga-abụ onye nke nọgidesiri ike mgbe ihe isi ike mere gịnị nagidere. Ọtụtụ n'ime anyị na-atụfu okwukwe n'ime nsogbu, yarama ahụ, ya gbaji ọdọrọ, gị chọọ ọzọ ọzọ adapụta. O nwere ihe mere n'ala Igbo n'ọnwa Febụwarị. Nwaanyị gara ule ka ọ lọtara, ụmụaka atọ ọ hapụrụ anaghị eme gịnị nara achọ. O chee na ụmụaka gara katikizim, ọ chọrọ ha gaa n'ụka, chọọ everywhere, ahụ gịnị, ahụ ụmụaka. Mgbe a bịara bịa chọma dịka anyị nọrọ ebe ahụ zụrụ ụmụaka gịnị, ozu ha n'ime deep gịnị, prison. Achọpụtachabeghị ndị onye mere ihe dị otu a, mana anyị ma ama na o nwere ike ndị onye mere ihe dị otu a, o nwere ike ajọ mma gwara ha si, weta isi ka m nye gị ego, weta ike ka m nye gị ike. Ọ bụ n'izu gara aga ka Kadinal Ọbaleke lere ụmụaka atọ ndị ahụ, mana amara na m dịka o si eme n'ebe anyị si, ọtụtụ mgbe ụmụ okorobịa, ụmụnadị ụmụ okorobịa ndị nna achọma ga-achọta asị gị patish ga-eme gị. Ajọ mma kpọrọ Jesu si ya ngwa si ebe ahụ wutuo. Jesu mana anyị ga-awutufuo, mana he didn't want to give the devil the opportunity. Ihe niile Jesu agwa ya edere n'akwụkwọ nsọ. Jesu na-akọwara m, na-akọwara anyị niile taa
ọnwa na-ezute m nke na-ezute gị n'ime ndụ dịka Ephesians chapter 6 verse 12-13 gwara anyị, we can only fight the devil not by aka or by the armor of God. Edere ya ajọ mmụọ si mgbameke Jesas ya lekwe the power of the word of God. When we immerse ourselves in the word of God, no matter the circumstances that come our way, we always begin victorious. Mana ọ bụrụ na anyị gbasakwa aka anyị otu a na-ejigidezi Chineke aka ike, gị chọwa nwa ga-achọta ihe ọbụla bara gị n'obi ga-eme gịnị ga-eme, gị chọwa ego ga-achọta ya bụrụ igbu mmadụ ga-eme gịnị ga-egbu mmadụ. But when we ọ bụrụ na iwunye onwe anyị n'ime Chineke ya gbajọọ dọrọ ga-eme gịnị gasị echi dị ime onye ma otu ọ ga-eme gịnị otu ọ ga-adị. Igbu egbu n'ime Chineke ka m ga-eji kweta na ọnọdụ m ọ gaghị adịgide, nsogbu ọ gaghị adịgide. Mana ọ bụ enweghị okwukwe n'ime Chineke, ọ bụ ihe mere nụ asị gị kpọta baba ka eji egwu ọgwụ ka ị nweta ego ga-eme gịnị, ike ịgbazi mbọ a na-agwụ m ebe anyị chọga gịnị short gịnị kọna. Ugbu a bụ oge echi dị anya, ugbu a bụ oge a na-eji anabata mmadụ nke ọma, ụgbọ nzọpụta na-eche mụ na gị. Na nwunye o ji agbajụdọrọ obi sie gị ike ma olileanya gị halie ịkụ chetakwa gịnị okwu Chineke. Mgbe ị chere n'ụzọ na-adịghị chetakwa gịnị okwu Chineke. O nwere ofu onye ọwa kpọrọ ga sị ya ma ịga aka n'ite ọma ịga aka n'ite mgbe ọ mee n'aka n'ite aka ya megịnị aka ya kpọọ. Mgbe aka ya ahụ kpọrọ o nwee eziokwu na ego dị, mana ego ma mịghọta weta isi bịa were gị isi ọnụ katalasị mmatakwara ya gbajuo dọrọ chetakwa gịnị okwu Chineke. A ga-anwa m, a na-anwa m, a na-anwa anyị niile, mana mmeri Jesu meriri nke ya. Onye nye m obi si ike na m nwekwara ike merie gịnị merie nke m. Ekpere anyị ka anyị na-aga n'iru n'oge a ọ ka Chineke nyere anyị aka ụzọ ọbụla ajọ mmadụ ajọ mmụọ ga-esi nwa onye ọbụla n'ime anyị, ka Chineke onye ahụ mere ka nwa bụ Jesu tụrụ ugo mmeri n'ime ọnwụnwa ndị a. Nwachukwu ị ga-eturu ugo mmeri n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Yes.
ezinụlọ ndị hụrụ n'anya ka anyị yọkwa Chukwu na njem anyị n'oge ya ka Chukwu nyekwara anyị aka nye anyị amara ya ka e ga-ezuru anyị ijikọta onwe anyị ọnụ na nleda na mmeso. Zitere anyị amara tụkwasị ngọzi Chineke biko nna zitere ụmụ gị amara. na oge lenti a ha bụrụ ndị eji amatụ na ndị ji okwukwe arụ ọrụ ha. Onye na obodo anyị ka ha jiri obi ebere na ikpe ziri ezi na-arụ ọrụ ha mgbe niile. Site n'ọmụ ga amara tụkwasị ya ngọzi onye mara ebigo na-adị sitere n'ọmụ ga amara. Chineke maka ndị nọ n'etiti anyị a ga-agụnye na ndị ahọpụtara ahọpụta taa ha nweta ngọzi Chineke baa ya na oge nkwadebe nke a. Chineke na sitere n'ụmụ ga amara. Maka ndị otu ọgbakọ anyị a ka anyị na-anabata ọkụ Chineke na-akpọ anyị ka anyị chegharịa n'oge a dị nsọ. Maka ezumike mkpụrụ obi ndị kwere ekwe gara aga, ọ kachasị ndị anyị na-elote aja mizari nsọ taa, ka Chineke mere ha ebere ma nabata mkpụrụ obi ha n'eluigwe.
ji ike niile na-arịọ ka ebumnuche ọma anyị ndị a bụrụ ihe ga-asọ gị nara site na Kristi onye nwe anyị. 289.
kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi bara uru nke na-azọ ndụ. Anyị ga-enye gị ekele oge niile ebe niile bụ onye nwe anyị, nna dị nsọ, Chineke ji ike niile, bụ onye dị ụwa tụọ ụwa site na Kristi iwe anyị, bụ onye buru ọnụ eri nri nke ụwa iri abalị anọ, bịa were usoro emume ọnụ ihe a kpọrọ Chineke. Ọ kpachapụrụ onye niile nke abụ na ochie kwere anyị, bịa kụziere anyị imeri arụrụ ala nke Ekwensu, ka anyị were obi kwesịrị ekwesị n'emume ihe omimi nke ahụ na ọnwụ nke onye nwe anyị. Ndị okpukpe ụwa agacha, ka anyị bata na mmelite n'ọnwụ dị ebighị ebi. N'ihi nke ya, anyị na-eso mgbe ndị ọma na ndị nsọ na-eto ebube gị oge niile n'uwe na-eme. Otu ahụ ka o siri n'ebe erichara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele n'otuto, onye na ụmụazụ ya sị, na-aranụ nke ya na ọnụ ya ụlọ niile, nke ya bụ iko nke ọbara m, ọgbụgba ndụ ọhụrụ dị elu, agaba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ewere gbaghara njọ, na-emenụ nke ya na-cheta. Ihe omimi nke okwukwe na-achụte mba ọhụụ na mmalite n'ọhụrụ dị mkpa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Ajụma na-arịọ ka anyị bụ ndị na-anata ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-cheta nzukọ gị ga-azụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gosikwa
ite ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị Chukwu na ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ụwa niile. Ụmụnna ebe ekerela anyị na-enye nna aka ụfọdụ eji kwụsị nke Chineke were zọọ na anyị were n'ụha n'ogige.
6. Hymn number 6. Baba,
Registration naga n'iru ndị ọbụla nwere ihe gbagwojuru ha anya maka ya ha mee ka ndị na-elekọta ya anya
onye isi ndị nne, onye isi ndị nna, onye isi ndị nke ndị youth, ya mee ka ndị amadụ ha ya agba mbọ hụ na ha meriri gwara gị etu esi eme ihe o nyere gị aka iwere mee ya, ma ọ dị mkpa ịhụ na anyị rejistarụ ya. Etu a ka ọ dịkwa ọ bụrụ na gị enwetabeghị raffle tiketi nke ikusa ka ị gbaa mbọ ka ị nweta ya. Fraịde ọbụla n'oge lenti anụmanụ nọ n'ime ihe a na-enwe Stations of the Cross 7 p.m. dịka esi wee mụọ ọkwa n'ụka gara aga. Ndị young adults chọrọ inye aka, young adults that want to do it, let us know, and let us know on time. Not coming on that Friday is I want to do it. If you want to do it, please let me know as soon as possible. O nwere ihe ụfọdụ na-abụ anyị na-anụ ya, anyị na-asị mba, hit and run. Ọ bụrụ n'ụlọ ọrụ ma n'ụzọ, o nwere ndị na-esiwe n'ụwa n'ọsọ, mana abịa ihe dịka na n'ime parking lot ebe a, o mekwa etu ahụ ọ dị nke ọ bụ ihe dị njọ, ọ bụ ihe anyị laikiri ka ọ na-eme. Ya last Friday o nwere onye abụrọchiri ka anya, o nwere ndị kwe ma hapụ ihe ọfụma, onye abụrụ moto ejewala onwe ma o si ebe a were fọ mee Stations of the Cross. Ihe dị etu a adịrọ mma. Ọtụtụ ndị na-abụrụ ihe dị etu a mee, ha were pen ha n'anya ha amaghị onye nwe moto, ha dee afa ha, dee fon nọmba ha, dobe na moto ahụ. Onye apụtazie ọ malụzie, o nwere ike kpọọ ma onye anya ọsọ na ihe anyị eneghara anya, o neghara anya. Mana ọ dịrọ mma etughị moto gị si na-emetụta moto onye ọzọ ka ijewere onwe kpọọ ya ihe abụghị ihe, onye abụghị tangrọ na ndị ọ dịrọ mma. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Today is the first time you are here worshiping with us. Please, may you stand. Obere nwa ka na-enye ka ọ nọ n'azụ, ọ na-atụla anyị aka ka anyị kụpụrụ obere nwa aka na tata ka akọrọtara ya n'ime. Ndekwa ya na-akụ aka sị m na-akụ aka sị m na-ebi tata bụ izu ọ bịara ụlọ nke anyị. Ka enye unu ya nyere ya n'oziri ka akụziwere ya ozugbo. Anyị were oghere a wee na-ekene onye ọbụla nke ka nke. Anyị na-ekene ụkọchukwu kara anyị ụka tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Ọ na-anaghị ekwucha ihe ọnwụ ma nke ọnụ. Ọ na-akọ na-ele anya na taịm ka anyị kụpụkara ya aka. Onye isi ike dị ọma, kelele m ọrụ ile faraja mmanụ onye si ya na-amasị taa. Ekele n'ụzọ pụrụ iche ndị na-atụ odibo na nghọta ka anyị kọrọ na ha taa. Ekele ndị nwere ihe ọrụ ka anyị kọrọ na ha taa. Ekele our ushers, ndị ga-ere ụda, ndị ga-ere ọrụ. Ministers, those opportunities, praising